onye riri otu eke ndị ọzọ kwa anya ọ dị mma. Onye richara nri kwụwa ọkụ ọ bụ na ọ gaghị agụzi ya echi. Ya ka o ji abụ ụzọ dị mma gaa ya nga na-abụ ntị adịkwa. Callistus ka Precious gwara, biko nwanne m, ebe ọ bụ na gị na ndị ọcha na-arụkọ, ana m ere mmanụ aṅụ, o nwee ka ha si chọọ mmanụ aṅụ, biko metụ ọrụ m. Callistus ajụọ ya, mmanụ aṅụ gị ọ bụkwa nke ezigbo ya? Callistus asị ya na o nwere otu kọmpanị na China chọrọ mmanụ aṅụ n'ebe o buru ibu, na ya amaghị ma ọ ga na-enwe mmanụ aṅụ ahụ n'ebe o buru ibu. Precious asị na ya ga-anwa ike ya. Callistus asị ya bụ ya 200 liters of honey. Precious agbagharịa asị na ya ga-enweta 150. Ọ sị ya nsogbu adị anya bute. Precious apụọ mee wuruwuruwuru bute 150 liters. Callistus eburu bugara ndị China. Ndị China elele mmanụ aṅụ chọpụta na ọ bụ nke adịgboroja. Callistus akpọwa Precious sị ya na mmanụ aṅụ ya bụ nke adịgboroja, na ndị China ekweghị ebu ya. Precious asị na ọ gbasa dị ya na Fort esighi ya n'aka, na o nwere ike na onye bunyere ya bụ mmanụ ka Fort si n'aka. Callistus asị ya eche m na-esi na ọ bụ ezigbo mmanụ aṅụ ka ị na-ere. Precious asabiri sị ya nọ m n'ime mmanụ aṅụ wee mara na ọ bụghị nke original. Kedu ka m esi ama na mmanụ aṅụ ahụ abụghị nke ezigbo ya? Na ya nwetara kọntraktị gwa onye na-asọplayịrị ya mmanụ aṅụ, onye ahụ eburu mmanụ aṅụ bunye ya, nya wee burukwa ya bụ mmanụ aṅụ etu ahụ bunyekwa nyanwa. Okoye agwa Callistus na ọ bụ mmadụ na-asọplayịrị nyanwa mmanụ aṅụ. Precious erie n'otu eke ndị ọzọ akwa ya. Onye repụrụ 150 liters a day, oche na ego ya ga-agwụzi agwụ. Ihe mbụ bụ inweta kọnekshọn, nke abụọ bụ idebe ya bụ kọnekshọn ogologo oge. Ugbu a o tinyere Callistus na nsogbu, ndị China nwere ike iji otu anya wee na-elezi Callistus maka ọra kata ahụ ndị China atụkwasị mmadụ obi. Kama Precious ga-ewetu olu ala, oghe ma ọnụ sọ ọgọdọ gbawara gawa. Ọ bụ na iso na ndị na-eme ụdị ihe a, cheta na ụzọ dị mma aga ya nga na-abụ. Ya gazie.